Uruchi ọma nụ, ụmụ ọdịnala Igbo, abịago m na uruchi taa. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Ihe ji wee bịa na mgbede a bụ ka nye unu update ihe gbasara, maka na onye jebere ejebe ka aka ala eze, ọ na-akwa anaba ọka ala eze. Ejibe ụzọ ihe na-abụ wee bịa. Nke mbụ, ajọ ka nye gị update ihe gbasara pure water company anyị. NAFDAC nọmba anyị pụtara n'ọnwa Ọktoba, some days back. So anyị na-eputizi ihe niile na etu o kwesịrị ịdị. Anyị ebutego 30 kVA transformer, generator set. To start with that one first, then the remaining equipments and machines I needed maka iji wee bido ya bụ company. Yes, yesterday I nwere 2 trucks digoro on ground maka ya bụ take off of the pure water ngwala ụnụ pure water company anyị lụrụ. Aha mmiri ya bụ mmiri bụ mmiri ugo table water. Yes, agwara m ụnụ na anyị bidogo na table water, then from there anyị na-aga to the bottled water. Ịma na the process bụ na table water you get the NAFDAC number separate, then they apply for the bottled water. You want to approval and separate. I got a company whereby actually low beverages, I give other things like yogurt and rest of them. They are spending up from that company, but I name maybe face by face. Kind of go now the first phase. Now first phase we go to table water. Now the second phase you got the bottled water. The third phase you got the yogurt and other beverages. Yes. So obi dị m aṅụrị na finally ndị afọrọ anyị emego ihe anyị yọrọ ha. Echefuna nọ na LDC ka anyị bidoro lụbanya bụ anyị gota anya bụ ana wee lụbanya bụ project alụsike. Ihe dịlele bụ the NAFDAC approval. Ihe dịlele result of the process and no one oge nọ na ha nọ to strike. So but ihe niile adịgo set. Mmiri ugo table water, that is the name. Yes. Kita anyị nọzi na the process of ịchọ ndị ga-alụ na ya bụ company. Yes. Ọ bụrụ na iwu onye nwere experience n'ilugo na ebe a na-eproduce mmiri, maybe as operator, then ma ọ bụ na ịbụ experienced driver lugolu na ebe a na-alụ pure water, then ma agwa gị ka ịchacha m na WhatsApp ọ kpọọ m na phone. Ọ bụrụ na ị nwere WhatsApp ka ike kpọọ direct 08057837672. I repeat, 08057837672. Echefula na ya bụ the company anyị nọ na oraifite. Anyị nwekwara provision for few accommodation ndị nwere ike ibi ebi na-alụkwa na the company. Yes, I nwere few accommodation for that. Yes, ka bụ ihe kwesịrị ịma. So ọ bụrụ na anyị nwere interest, a sị nka bụrụ ụzọ gwa my fans. Ọ bụrụ na ị nwere interest ị chọrọ ịlụ n'ụdị ebe anwa na pure water company, let me know. It's ozi for serious minded people can chọrọ. Then nke ọzọ si ọkwa nke ọzọ nji wee bịazie bụ anyị chọrọ ka anyị bido appreciate our fans. Yes, enwe programs anyị nwere
iji wee give back to our fans. Ndị na-eme anyị appreciate. Maka na ofu osisi a na-eme ọhịa ọkwa eziokwu. So anyị bụ n'obi na by December anyị nwere lots of giveaways anyị ga-enye ndị mmadụ na-arụ a na by December Ugochi tụrụ na temple anyị ga-enwe ndị anyị ga-ebinyesi ihe rice na ụmụ ihe ndị a oge nke awa luo date I choose for that I gwakwa ụnụ nwere ike iwu towards 31st. Now mana ihe ndị ọzọ ya amasị bụ na program anyị na-eme everyday anyị na-eme program live program anyị na-eme ebe na na-ekuzi gbasara ọdịnala. Anyị na-eme na Facebook page anyị bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite page na Facebook, na-emekwa ya na YouTube anyị kwa the same name Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na the same na YouTube. So mana ihe anyị na-eme nwere anyị na-enwe token airtime anyị na-enye ndị mmadụ. Ọ na-abụ either MTN airtime, Glo and Airtel, all this network anyị na-eke ndị mmadụ. So ọ bụrụ na ị na-esonye ya na ya program, ị nwere ike ịbụ one of the lucky ones nwere ike iso wee nweta ya bụ airtime anyị na-enye asị mgbamume isi thank you for hooking with us. Then nke a bụ ofu. Nke ọzọzi bụ anyị chọrọ inwe bido n'ọnwa October honor some of our fans wee gbaa ha ume maka na ọgirigiri bụ Ugwueze. Anyị chọrọ na October anyị ga-enwe fan of the month of October. Yes, onye na-etu ọnwa o nwere ndị a ga-enyegasị obere ihe mmachi akpa. Anyị ga-enwekwa onye ya bụ fan of the month of October. Yes, the same thing with the fan of the month na November. Then they got small incentives other people get watakwa. Then by December I get was the fan of the year. Yes, I don't know, but I am a fan of the year. And to qualify able detail and no India, he needed one in our no ebe India we are streaming live from my Facebook page, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. So he get able, you go to Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite, click following, you do so by. Then I drop a post. The only thing we email we share ya. You go, share ya. The most active person, Mandina comment, Mandina share. All in there need a kind of put into consideration before determining who wins what. Like I say, you want to Nankuzi now. I update you. Send the other message in our WhatsApp 0805 7837 672 0805 7837 672. Ị ga-echa ozi a tụsara ya ndị enyi gị ya gazie n'afọ.